want kedu ihe ụmụ nwoke chọrọ ya bụ ajụjụ ị ga na-afụ ụmụ nwaanyị na-ajụ kwa mgbe na social media ịgbago ụmụ nwaanyị ndị agapụtasị gị di m sele m di m gwalụ m di m melụ ịbịasịa na comment section ụmụ nwaanyị ndị ọzọ ezugo ebe anyị ga na-ahụzi bụ what do men want, why are men like this, what is wrong with men? Ihe abụghị ajụjụ nwaanyị ọbụla kwesịrị dị na-ajụ na this 21st century na this generation anyị nọ kịta anyị na-ajụ ajụjụ ka ndị 1950 something 1960 something what do men want? Ijụtisi nkịta iji agba eme gịnị? Ihe mara ihe nwoke chọrọ kedu ị ga-eji eme nothing. Nya bụ today achọrọ m ịgwa gị the right questions to ask and the right answers ka ị bido jụba the correct questions and start working towards the right directions. Afọ m Ngozi Mmadụ, onye nta akụkọ gị n'Ụmụaka TV. Igbo niile asị ka ha na-anọzọ na Igbo ka ọ maala gị mma. Tata bụkwa Miss Kọgbuo onye agba isilo Igbo anya megene anya solo Igbo. Ka anyị gwakọta fanchi. What do men want? Dịka si wee kwuo onye ihe abụọ ajụjụ nwaanyị ọbụla kwesịrị na-ajụ onwe ihe kwesịrị na-ajụ onwe gị bụ what do I want? Kedu ife nchọ? Maka na ọ bụrụ na ị mara ife ịchọ iwe nwee ike mara ihe gị na onye gị na ya bi mere gịnị chọọ. Ọ bụrụ na imesie ihe ndị anyị ma nwaanyị kwesịrị imenụ dịka nwaanyị ji ezinụlọ imesie nye ihe na-ebe ebe gị ka na-ebe di gị ka na-akpa ụdị agwa a ọ na-akpaso gị kama ị ga-anọ na-eche kedu ihe nwoke chọrọ jiri ya chebe kedu ihe m chọrọ. O nwere ihe m gụtara na Facebook ụnyaahụ. Nwaanyị si na o jidere di ya korokoro ebe nya na maid ha nọ na bed wee na-akwa iko. Nwaanyị a jidelu di ya ebe ya na di ya ebe ya na maid ha nọ na-akwa iko. This same woman bụkwa onye nọnụ ọ na-ewute ya na di ya ada eli nri o siri, na di ya ada emetụ ya aka. Ijidelu di gị na nwaanyị ịbịaka na-ewe iwe ọ na-ewute gị na di gị a adịghị remorseful na ọ dị nri siri na ọ dị emetụ gị aka. Onye bụ na ịmaghị ihe ị chọrọ atụka mmala ihe a. So as a woman, you have to know what you want and start working towards it. Maka na ọ bụrụ na ịma ihe ị chọrọ o nwere ihe ga-emegide ka di gị ka ijide di gị ebe nya na maid dine ebe nye na nwaanyị ọzọ dine. Ọ na-ewutekwe gị na di gị kpasoro gị ụdị agwa anaghị eli nri siri na di gị a ada emetụ gị aka. Ị mara ihe ị chọrọ, you don't know what you want. Maka na ọ bụrụ na ịma ihe ị chọrọ ya ma ihe ị ga-eme. Like the last thing ị ga-anọ in your mind ga-abụ dịka nwoke a emetụ gị aka n'arụ. The last thing ị ga-anọ in your mind ga-abụ ịdị na-eche di m ada eli nlili na-alụ omeli n'ihe omeli n'ihe ọjọọ omeli gị. Ọ na-ewute gị na ọ nara eli nri siri. So begin to focus on what you want. Self-development dị mkpa. Ọ bụrụ na ị bụ nwaanyị nụrụ di kwa arọkwuru arọ ị na ebe ị nọ, you are not making any move. Ọ bụrụ akwụkwọ ka ị na-agụ, ọ bụrụ ọlụ ka ị na-alụ, ọ bụgodị na ị na-alụ, mana ọ bụrụ na ị bụ nwaanyị dị driven, ị bụ nwaanyị bụ ego geta, ị bụ nwaanyị bụ ụgbọ na-aga aga, maka na ụmụ nwoke like ụgbọ na-aga aga. Na ị bụ nwaanyị let's say kịta dị just finish secondary school ma university wee nụọ di ị nọ na be nwoke bife mara ihe na-eme na ịlụgbago ọlụ ị na-alụ ọlụ ịnwego master degree bife ma ihe na-eme ịnwego PhD ị bụrụ ụgbọ na-aga aga na-aga with force. Gwanụ m ebe ị ga-anọ wee time ijije yọba nwoke dị n'elu mmadụ nya bịa lie nne. Gwa m ebe ị ga-anọ wee na-eche kedu ihe m ga-emelu nwoke melu dị agwa akpasị m agwa ọjọọ ihe m ga na-emeli ya. Ị nọrọ kịta ị na-eche ya. Nya bụ work towards self-development. Start developing yourself. Start asking yourself, what do I want? Ọ bụrụ na ije ebe ndị a na-agbasa ndị a na-etinye divorce, ọ bụrụ na ị na-anya ọ bụrụ na enwe 100 divorce 80-90 bụ ụmụ nwaanyị bụ ndị mere gịnị bụ ndị firstly seek divorce. Nwoke nwere ike keta sị gị adị m alụsị mana he don't go to divorce you. Ọ na-agwa ya ka ụgwọ gbuo gị. Ihe o ji wee kwuo ya bụ ka o kwuo ụgwọ gị nke ọ ya gbagwazie gị ka ị na-ama jijiji. Mana ije ebe ndị a na-agbasa jee jụọ ndị lawyer ịma jụọ ha 80% 90% of people that apply for divorce are women.
And these are women that do what? Have asked themselves, what do I want? Because if you ask yourself, what do you want? And you understand that where you are is not where will get you to what you want, to what you are looking at. You begin to walk towards what you want. I can still be here and get what I want. You still see that woman doing what? Making a move. So I want us to focus on what we want. Focus on yourself. Develop yourself. They can say, like Robanaga. In Huremani na Nankia. Honor again, we finish secondary school, Mahika school. Or not again on Nankia. We masters. We doctorate, promotion, I ebe na roro. You name cause, you name cause. You wait the time, you didn't get in your phone, you are jacket, you make a dinka. Oh, make you want joy in your treatment, equally in ya. Comalu ni home in Mergin, Ajiroma. That man can that is it. Oh, no, to a noa. You open one name, no walk about Chontabona like ha. Mgbe ha gasị onwe ha kwụsị mana uche ha mere gịnị uche ha dị ya anya mere ị ga-eji fụ mmadụ sị gị na di na nwoke na-achụ nwaanyị mana nwoke a fụrụ gịnị fụrụ nwunye ya n'anya maka na nwoke a will not do what mee ihe ọbụla ga-akpata mgbasa n'etiti ya na nwunye ya so ihe ọbụla ọ na-eme ya gịnị na nzuzo but for your man to stay in your house in your home sleep with your housemaid Melody iha omelu nolokwa na-emi aju nne gị jụ idine gị ị na-ayị ya biko ka olie nri ọ maka gịnị ka isi wee kwado onwe ọmalụgo na onwe ihe pasịrị year in year out ị na ebe ị nọ na-ajụ what do men want nya bụ kwụsị ya now ka njụzi aisazi nye bụ ajụ what do men want kedu ụmụ nwoke chọrọ men want nothing but they want everything and we always say nobody is perfect. That means we cannot be everything. Ngwagwo ihe adi ebe akita. Nwaanyị anụwa si na di ya chọrọ gịnị anụọ ka ya na ya mekọ site n'ike nsị. Mana ọ jụrụ ajụ. Now ifụlọ kwechọrọ ebe ihe nwoke kwuchọ. Nwoke agwụgwọ gị ihe ọ chọrọ. Ime gịnị? Ịjụ. Ifụlụ na ịma mmenwu ihe nwoke chọrọ. Onya ka nji wee sị gị ịjụta isi nkịta iji agba eme gịnị ịjụtago ịchọrọ ime ihe nwoke chọrọ nwoke chi gị na ọ chọrọ isi n'ike di na gị imenwu ya o jezi eje eme gịnị jekwulu nwaanyị melụ gịnị ga-emenwuli anya ifuru na men onwe ha they want everything and you cannot be everything so nwoke ma ihe nwoke ji na-aka ya chịkọnata onwe ya if you marry a rolling stone you marry the rolling stone there is no two ways about it mgbe ọ kpọlọ ya ligide ike egwu ya omegịnị ochie azụ by then ichi ịnabata ime gịnị ịnabata nke abụkwu dele ngịnị ya mana ọ bụrụ na ọ kpọlọ ya lisi a jecha nata ịka nọla ebe ị nọ he will still not regard you in fact your stagnancy game ya his attitude his bad character and prolong mana ọ bụrụ na ọ fụrụ na nwaanyị anụwa ka nsi afịa na ị ga-aga ịbụ a force na-move na-walk towards yourself ka ị na-alụ ọla na-apịa gị promotion ala ị na-agụ akwụkwọ bifem anya na-emere n'olubia nweta PhD uche ya dị ya and he will not let go and ojila ka eme gịnị jikwa onwe ya m ga-akwụsị ebe na vidiyo anyị nwetebe ogologo ka anyị kwụsị na ịdị na-ajụ ụdị ajụjụ a ụmụ nwaanyị mmadụ ka anyị bụ we are humans work on yourself let us develop ourselves work towards self-development forget what men want anyị mara ihe nwoke chọrọ we cannot fulfill all of them there are men that bụ let's say kịta nọ ka ngene esi mekọ n'elu akwa if there are men bụ ha mepe ọnụ gwa gị their sexual fantasy ebe anụwa you cannot comprehend you cannot process it and anyị na-ekpekwu ka ekpekwu onwe anyị ihe ga-eme God forbid mana ihe a bụ ihe ha na-eme gịnị ihe ha na-eche can you do it no so what do you want to know what they want? So if you sit the man down now and begin to ask, what do you want? Can you do it?
ịma mmenwu ya so eti ịma na ị ga eme gịnị work towards yourself ngwa ni gbanwe magara na oge ọzọ oge nga nọkọpa batụrụ na ozi ọ ga nọdụ mma ka emesịa nọ afa mbụ Ngozi Mmadụ.